otu isi ele gị nwanne gị otu nne gị ya wụrụ na o mee gị ọfụma ọ gị na-ahụta na o nwere brightness ọ gị na-ahụta na ndị mmadụ laikiri nwanne gị ụwa laikiri nwanne gị a mgbe ị na-akpụghị aha ọma olee otu isi na-ahụta nwanne gị achọrọ m ka ịghọta that na gị na nwanne gị anọghị into competition. Ụfọdụ ụmụnne ụfọdụ ekere ha that na sky will be their limit. Ụfọdụ ekere ha nye ha excess grace na ịwụ nwanne ha wụa na ọ nọ in the first place. Enwere ndị ụmụnne ekere ọ wụrụ ka ha dutere nwanne ha otu nna ọ abụọ ndị ka ọzọ dutere ha. You can't change that. Ụfọdụ ihe ọsọrọ ngba na mbọ ihe ọsọrọ nlega ha ọwụghọ ba na-eji ọrụ ike ọwụghọ ọrụ ike ka eji ebute ego mbute. Enwere softness ugo Chineke na-etu mmadụ gị nweta onwe gị n'ọnọdụ nwee nwanne na onye dị otu a ebe ọbụla ọ na-aga ụzọ ya na-agwa ka ọnwa ebe ọbụla gara amara na ọ nọ ebe ahụ ahụ ya n'anya ihe ọbụla ọ na-eme ya apụ iche bifo ya mara ọ kpatawala ego abatala ya aka ya etiwara ego ya gị bido anya ụfụ abata ya na-ekwekwe otu nne gị. Chineke mere na enwere ụfọdụ Joseph for example ọkwa ya kenta ọ gịnị mere unu ma the story of Joseph ụmụnne rere ka ha rere nda ụfọdụ ụmụnne dutere ụmụnne ha eke nga ka ịta ahụhụ ọwụhụ ba lekaleka ọwụhụ ba gara ihe ị ga-anọ na-eriso ego enweghị ihe ị ga-alak naanị ihe ị nwere iji nwanne gị ahụ inyoro ya wụrụ na ọ ya nwawo star gị lee ya hụ na echi ya ga-adị bright naanị ihe ị mere wugiri gọgba ji ịhụnanya ụzọ ya gbawa akwa ya gbawa otiwa gị lele ego riri gị nọkwata gị na-aga gị na-ala na ịwụ nwanne onye dị otu a no nonsense ga-abịara n'ụzọ onye mmanụ ime onye nwanne ya lekwekwe ike polisi na amị ọrụ lekwekwe ime onye nwa ifu na onye ara na dosbin ndị mmanya amaruo ya ala mara na o si n'obi ukwu ha ezere ya ịgịda apịado ya ma ọ trite anyhow. Nwanne onye eze wee eze emere na nwanne gị anya ọfụ bike n'ihi gịnị ugo ya pụrụ iche Chineke tụrụ ya ugo pụrụ iche. The fact na nwanne gị ọ wote oshi pụtara ụnụ o wee ofu afọ mụrụ ụnụ ede nwanne gị ebe ị ga-eriri nwanne gị ahụ gbawa uwe ọdọnkọ akpa enyi ego ụsụtawa echi ọ ga-erutere gị. The fact na ọwụghụ gị kpara the money ị ga-esoro eriri ọwụhụ ba lekaleka gị na-agba lekaleka ifeanya dat enwe ebe ọ dabagara gị mana nwanne gị ahụ awụ ugo tiwara na-aga emere na ya anya ụfụ emere na ya ụfụ why must it be him why must it be her emere na ya anya ụfụ wepụ anya ụfụ ihe idutere nwanne gị ahụ bụ ndute ihe ọnọdụ nọwụ nọrọ ọdụ riri ego mana ego ahụ ị ga-anọrọ ọdụ riri ọwụ otu isi kpaso nwanne gị ahụ agwa ga-eme ị ga-eji nọrọ very close ịhụta ya like nwanne gị ya ahụta gị like nwanne ya ego ahụ ọ ga-eri ya conscience a ga-ekwe rie ego ahụ without bringing on board mee ụmụnne ha dị comfortable first. Ị gaghị abịa ya ahụta gị na ikpere ya ugbo okwu ọjọọ gị na-ekwuri ya akọnya ifu na ihu ihe bere igbe ị ga-eme ala akwa ugbo ya ahụta gị notice na ị nwegara ya anya ụfụ ọ ga-enye gị nsogbu kenye ego makwanụ ya ga-enye gị nsogbu ịkpata ya wee ego n'ihi na ọrịa dị ibu ide mbụ were aka radit lo ya nwawa onye bụ aka hụ na aka mmanụ aṅụlo mana isi mba onye ahụ ejiri gozi gị na ọ anya ụfụ ka ị na-aga imere. Mara nwanne gị mara ọbara gị imere nwanne gị anya ụfụ ọ wapụrụ m ọnụ n'ụdị nke ya pụrụ n'ụdị ọ pụrụ iche ọ na-abịa with reproach ọ na-abịa with a lot of agonies. Mgbe ụmụnne Joseph rere hefi na ha ere ya okwu agwụ mana mgbe agụrụ na ihe ishike dagidere ha at the appropriate time they all bowed ha bowed to nwanne ha. Enwere ihe ị na-aga akwụsị nụ ngalugbo nne nwanne gị ahụ ọ chawawala ka ugo ịhụtala ya na ọ gbawala na echi ọwa aha ya ka a ga-anọ ọwa aha ka ṅụ dozirili mata nga na-anọ aha ya ka a na-anọ aha ihe nwanne ya wepụga anya ụfụ wepụga anya ụfụ nwanne gị nwanne mara nwanne gị mara ọbara gị mara nwanne gị mara ọbara gị nwanne m aga m akọcha n'ọnụ hapụ ịgwọ ọnụ ebe okwu a shi napụta
The next video na-aga drop will explain better. Otu aka ọ ga na-adapụta, otu aka m ga na-ebute, aga m na-ekwu ya, otu ọbụla oshi dapụta, ha ebutere m ya kpufu, mpuliekwe kpufu, bịa nga na gbotowara ya. Ụnụ ga-ahụ ya, ụnụ ga-ana ya by force. A ga-enwerịrị mgbanwe. Chineke bi n'eluigwe ga-emetụ ndị okwu kwesịrị, okwu a ga-emetụ ha enwe ike gbanwee for good. Ụmụnne m, nkọ ha nọ m n'ọnụ, udo dịrị ọnụ. Echefukwele, nwanne onye eze wee eze. Yes.